Ụlọ omeiwu Anambra steeti mapụrụ ezi nzọụkwụ ugbu a ịkwalite usoro ime njem na steeti a dịka atụmatụ ọrụ iwu ahụ iwube atụmatụ akpọrọ Anambra State Commuters Manifest 2024 bụ nke enwegoro ọgụ nke ugbo abụọ ya. Onye nọ n'isi atụmatụ abụọ onye na-anọchite anya ihe ala 1 constituency ma bụrụkwa chief whip nke ụlọ omeiwu steeti a bụ Barrister Jude Ngobili. O kwuru na ebumnobi nke ahụ bụ ịkwalite usoro ime njem n'ime steeti a ma hụkwaza na enwere ezi nleruanya nke ndị na-eme njem na mpụga nakwazi n'ime steeti a. Ka anyị sonyere onye nta aka anyị n'ụlọ omeiwu steeti a bụ Emmanuel Chibata maka akụkọ ahụ n'uju. Ngobili bụ onye nọrọ n'oge ahụ ma kwupụta uru ọ bara iguzobe ejensi ga na-afụ maka ọnụọgụ ndị na-anya ụgbọala na steeti a bụ nke o kwuru na ọ ga-enyere ndị na-enwe mberede okporo ụzọ aka. Ọ rụtụkwara aka na ndị ahụ na-enwe mberede okporo ụzọ bụ ndị na-adịghị enweta enyemaka bụ ịgba ma o mechie, ma kwupụtazikwe mkpa ọ dị iji wee guzobe otu ga na-enenye anya na nsogbu dị otu a. Ọ gara n'iru ma mee ka amata na akwụkwọ iwu a bụ nke ga-enyere ndị na-anya ụgbọala aka ma wetazikwa nrube isi nyegara iwu na-echekwaba ụgbọala nakwazi okporo ụzọ bụ nke o kwuru na ọ ga-akwalitekwa gọọmenti n'ogogo dị elu. Ndị omebeiwu ndị ọzọ kwadokwere akwụkwọ iwu a bụ nke okwupụta okwu n'ụlọ omebeiwu steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze nọrọ n'oge ahụ ma nyefenye ya n'aka kọmitii na-abụọ ga-eneminye anya n'ime akwụkwọ iwu a.